Lovers Day a na even some of them emewela shaving now, na-eme shaving na-achọ Ọ ga na-akụ ọhụụ na iwe iwe. Some guys anakwa prepare. Iwe iwe kwa. By November, egwenu nwa na enwere ihe ọzọ. Beta mgbe a na-eme ha yuzukwa okpu nna bụ enyi, ọrịa karịkwara n'Owerri. Ya gọrọ ma ha chi yuzu, anyị na-ekwuru ihe dị. Na biko, ọrịa karịrị. Onye mbụ nne ọrịa ya lụọ ala. Ọrịa karịrị n'Owerri. Ị na-eme Valentine gị, na-eke sure na iji okpu nna bụ enyi gị, biko. Enwe ihe ka dị red red. Ee, ma nwata nwata ọgba. Ọ red and white ọkọla. Red and white ọ dị ka Ọ ndị love na-atọ ụtọ red red yi ya. Ti ọwọ́ ọdọ. O mere Lovers Day na-atọ ụtọ ụzọ ugbu a. Chai, Lovers Day na-atọ ụtọ. Nwatakịrị nwaanyị nwetara the boxers, ti ya, "Baby," si na, "Thank you na ihe m nwetara gị." Gị mepe boxers a, and boxers a ọ na-adị ọ check, ọ na-awụ check ka ọ werezie white singlet wetere gị. Ọ nọgịrị asị gị, "Singlet a m zụrụ gị nakwa na-eyi ya, boxers a m zụrụ gị, ọ ma na boxers a na-akawachi m akpa amụ. Boxers a m zụrụ gị nakwa na-eyi ya." Ụmụ nwaanyị dị bad, ha ga-achọ ka iyi datin kebe m zụrụ gị ihe na-eyikwa n'ihe eyi. Ọ na-ele ka ya ga-egwa m, ọ na-ele ka ya ga-egwa m.